Igbo mụrụ nze mụọ ọzọ, anyị abịakwa ọzọ. Okwu anyị ji n'ọnụ mgbe gara aga anyị na-akọwa maka ego akụ nwaanyị ekwuchi ya ngọ. Mana adịghị asị na o nwere ihe mbubere ụzọ m kwesịrị ibubu ụzọ tupu mana were ọgbụrụ manye ewu na were ewu gbanye ọgbụrụ, ọ ka bụ ofu ebe ka a na-eje. Kedu ebe m na-eje? Ebe m na-eje bụ na ya bụ ego akụ nwaanyị ya akpọrọ dowry n'oyibo n'igbo n'okwu maka ya. Ọnyanwa bụ isi sekpụ ntị na alụmdi na nwunye. Dịka nsi ekwu, o nwere asị na-eji ego donye mmanya n'isi na-asị na-eji ekụ aka na-eme nke ịkụrụ aka n'ịdonye mmanya n'isi ime ihe niile aka bụ nkwadebe mbọsị alụmdi na nwunye gị sara ọkụ bụ mbọsị iwere ego akụ nwaanyị. Dịka nsi ekwu na ego akụ nwaanyị ahụ ọ na-adị na ndabam akụkọ Igbo ebe esi nke ọbụla Igbo ka ha si eme. Dịka anyị nwabụ ndị na Anambra ya ma ihe akụ nwaanyị ahụ ọ naghị ibu ibu na ụmụnna anyị. Nwere ụmụnna ndị nke ọ na-ada egwu, ọ na-apekarị gwogwo ha anachara gị obere ihe sị na ha na-ele nwa ha ele. Ọrụ sụra bụ ụfọdụ 200 naira, 50 naira, 100 naira, 500 ha sị na ha ele nwa ha ele. Ịma na ọ dịkwa iche na ego iji gogasị ma mmanya ma akwa aghachi ọgọgọ nwaanyị ma ụmụ ihe ndị ahụ na-eme. Ihe ndị ahụ niile bụcha osisi mgbakwunye gasị na isi sekpụ ntị bụ ego ahụ ekpọrọ ego akụ nwaanyị. Ọ ya bụ na mbọsị ọbụla nwoke ọbụla jezi meghe ego akụ nwaanyị ahụ, imegha ego akụ nwaanyị ahụ eguzobego alụmdi na nwunye ahụ. Ọ bụ mbọsị ije wuje mmanya ego akụ nwaanyị. Ọ ya dị ka ụka dịka Catholic Church ha na-ekwe maka na mbụ onye Katọlik anyị ji enweriri ha aka elu maka n'ụka anyị onweghị ụkọchukwu, onweghị fada nwa ụkọchukwu ga-agba gị akwụkwọ ma ọ bụ na eguzobeghị na gị bụ nwoke emego ya bụ ego akụ nwaanyị ya ada ọrịa ya. Ọsọ ya bụ nke a na-eme na 100 naira ijegodie mee ya n'udo omenala buru mmanya etu esi eme wee jee gị na ụmụnna kwudo ha narịghị ego ahụ akpọ ego akụ nwaanyị. Ego ahụ na-eguzobe alụmdi na nwunye ya. Tupu ụfọdụ ụkọchukwu ọbụla agba gị akwụkwọ ọ ga-ajụ ememekwa akụ nwaanyị. Onye nọchitere anya nna maọbụ nna na onwe ya, ọ bụ na nna nke nwaanyị ka nọ ndụ, o kwuo na ya anataghị ego akụ nwaanyị n'isi nwa ya n'aka gị. Ọgba ha osiarị ụkọchukwu ebu agbamakwụkwọ gaba n'ihu. Ọ ka ọ dị ya na ihe ndị ọzọ niile a na-emezi ma ọkachasị anyị nwabụ ndị ụka eguzobezie ya bụ alụmdi na nwunye n'omenala ndị Igbo. Ejezie n'ụlọ ụka wee jee nyakụọ ya. Ihe na-akpọ ya bụ nyakụ. Ewee je nyakọ ya isi ọdụ ebe na sil ewee silwa ya. Ọ sil a na-eme ụka ụka dịka ụka ahụ adịghị ekwe maka na mgbe Katọlik mmadụ eji ahụ enwe sie ike esi ka ọ bụ na ọjọs na-eguzobere eweri ekekọọ ya onwe ike si ike ha gbachaa gha akwụkwọ n'ụka dịka Katọlik. Ịkpọkwa nwaanyị ọzọkwa na ndụ bịakwasị ka ha gbaa gha akwụkwọ ha ji. Mana ọ bụghị maka ya ka anyị bịara ịkọ maka ada na ụdị ya ihe nyere ya nke ahụ yi ike nke onwe ha na-agba akwụkwọ ụkafụ eketọ nke ekedo ọnyanwa ya ka ị mara. Ọ bụ na ime ha n'ego ọ maka ụfọdụ ndị na-eme born again adị m sọrị kpọrọ nwaanyị enu jee si na born again kpojiri pastọ na-akwa establish marriage. Ọ ego akụ nwaanyị ị ga-ejefu nna ya jide mmanya, jide nkwụ ọkụ, buru nkwụ ọcha, buru nke ọtọ ọbara, buru mmanya na-eje ijezi ebe ahụ ha nata ya ha natazi oguzobego onye mmadụ ejije n'ụka sọzụ je mesilọp dịka nsogbu ka na white wedding ije mee. Ọ ka anyị na-akọwara unu na-aghọta